Ndị nọ n'ụlọ ọgbakọ mmepe iwu Anambra steeti ekwekọrịtago mana ekene gọvanọ Chukwuma Soludo maka ọrụrụ ọ na-arụ okporo ụzọ Oyiagụ Abagana n'Imo bụ nke rugoro pasentị 90. Ekwulitere nke anụ a onye bulitere ya bụ onye jikwa deputy majority leader Dr. Jude Akpụa ka ha nwere ọgbakọ n'ụlọ ọgbakọ omebe iwu. Mụ na-echi gbata onye nta akụkọ anyị n'ebe ahụ wetara anyị akụkọ. Dị ka ọ na-edu ya bụ nrụrịta ụka, dọkịta Akpụa onye nke na-anọchite njikọ ọka constituency 2 kwuru na iwu nke gọọmenti Naịjirịa dịka esi wee depụta ya nyere ndị steeti ikike ị na-arụpụta ihe ndị ga-enyere ndị mmadụ aka isi ebe ha nọ gaa n'ebe ọzọ. Dọkịta Akpụa kwuru na ịrụ ya bụ ụzọ si Oyiagụ gaba Abagana na n'Imo bụ nke gọọmenti Soludo malitere iji wee mezuo nkwa o kwere dịka ọ na-achụ nta vootu. Ya bụ onye omeiwu kenere gọvanọ Soludo maka ya bụ ọrụ. O kwukwara na Oyiagụ Abagana n'Imo road ma ọ bụ na alụcha ya na ọ ga-ejikọ obodo na obodo dịka ha na-akwado ya bụ amụma. Onye bụ majority leader bụ Sa Ikenna Ọfọdeme nakwa onye nke na-anọchite anya njikọ ọka constituency 1 Honorable Chidiebere Ibemeka, Injinia Imanwafọ onye nke na-anọchite Orumba South constituency, Honorable Patrick Udoba onye nke na-anọchite Anambra West nakwa Honorable Fred Ezenwa onye nke na-anọchite Onitsha South constituency 1. N'okwu nke ha kwuru na gọvanọ Soludo bụ ome ka o siri kwu. Ha kwukwara na ụzọ ahụ bụ nke arụsiri ike ma nwekwe ọwara mmiri. Onye okwupụta okwu ụlọ omeiwu steeti a Right Honorable Somtochukwu Udeze onye nke nọ n'isi na ya bụ ọgbakọ gụpụtara nkwenye ha dịka onye ọbụla ji otu olu wee kwado ya